bụ onye na-akwado ka asụsụ na omenala Igbo na-adị, onye na-akwado si na ihe niile anyị na-eme nke na-eri nnukwu ego na ọnya nwa na-akwado ihe niile a. Anyị na-ayọ ndị Igbo ọzọ ebe ọbụla ha nọ gburugburu ka unu bịa soro wee kwado ihe Igbo, wee mee ka asụsụ na omenala Igbo ghara ikpochapụ n'oge nke anyị. Anyị na-asị ndị ọbụna bụ ndị Igbo, ọkwa ihe i mere n'elu ụwa ka a ga-eji ga na-echeta gị. Akụnụba niile ịkpara n'elu ụwa mgbe ị nọzi ya agaghị echeta gị, so ihe a ga-eji cheta gị bụ ihe i mere, ihe iji wee kwado atụmatụ obibi ndị mmadụ n'elu ụwa. Ọnya nwa ka a ga-eji na-echeta gị. Anyị wee na-ayọ ndị ọbụla na-asị anyị nwa bụ ndị nzukọ ndị Igbo Radio Programs Limited, anyị nwa bụ ndị na-eme atụmatụ a. Ịbịa nabata anyị, agwaghị ihe a ga-eji ga-eme. Ọ bụrụ na Anambra steeti Anambra steeti ka ị chọọ ka a na-eme ihe a, ịbịa kwa anyị bụ ndị nzukọ ndị Igbo Programs Radio Program Limited. Anyị nabata gị, walu bịa hazie ya n'ebe ọbụla ọ nọ. Ọ bụrụ na okpuru ọchịchị nke gị pụrụ iche dịka Ugwumba, Ugbere, Ide, Ọka North bụ nkwachukwu kwere ndị Ọka North bụ Chief Fidelis Nweke si wee na-akwado ndị Ọka North. Etu anwa ka anyị ga-eme. Anyị bịa na ebe ọbụla ị nọ na-eme. Ọ bụrụ na ị chọrọ isonye na ihe a, anyị ga-akpọrọ gị akara ekwentị mgbe ọzọ ma ọ bụ na anyị kwụsị okwu. Anyị kpọrọ gị akara ekwentị nke ị ga-eji wee nabata, kpọọ anyị saa anyị bịa na a na-eme ụdị ihe a. Anyị na-ekene Ugwudibeze ka anyị kọọ n'obi onye anyị bịa. Ọ ka ọ dị, ihe onye ruru ogo ya abụghị ụsa. Ndị be anyị orukwala ka o si eru. Ndị be anyị asị na oru ole mgbosu ji ewe nne. Ihe anyị nọ na elu ya taa bụ ọ bụ ndị bekee asị na quarter finals nke ndị be anyị si na ọ bụ nkeji ikpeazụ. Anyị nọzi kparapụ n'ụbọchị taa. Ngwa ụmụ akwụkwọ anyị adịkwa njikere? Orukwala onye kere akwa kesi akwa gị ike n'ukwu. Unu ga-ahọrọ ajụjụ site na nke mbụ wee ruo na nke 18, ya bụ no 1 to 18. Site na nke mbụ wee ruo na gịnị nke 18. Ngwa anyị na-amalite na CSS Amanuke. Anyị na-akpọlite Nwarenne Favor ka m si yọ Chukwu. Họrọ ajụjụ gị. Nke atọ wee sị nkeji okwu ole dị na mkpụrụ okwu a bụ eshishe? Nke mbụ asị gị 4, nke abụọ asị gị 3, nke atọ asị gị 2, nke anọ asị gị 5. 3. O nwere ya. Anyị abaa na CSS Amansi. Abi Ọdịnaka Rosemary, họrọ ajụjụ gị. Nke 5. Nke 5 wee na-ajụ si ụbara nnọchiaha mee maọbụ mụ bụ dash. Ụbara nnọchiaha mee maọbụ mụ bụ dash. Nke mbụ ha, nke abụọ anyị, nke atọ ndị, nke anọ unu. Anyị. O nwere ya. Anyị abakwa n'ụlọ akwụkwọ CSS Amanuke. Họrọ ajụjụ gị. Nke mbụ wee sị gị kedu ihe a na-akpọ 5,000 naira n'asụsụ Igbo? 5,000. 5,000 naira n'asụsụ Igbo. Nke mbụ asị gị narị naira 5. Nke abụọ asị gị puku naira 5.
nke atọ asị gị nde naira 5, nke a na-asị gị 150. puku naira 5. O nwere ya. Anyị aba na CSS Amanuke Amansi. Anyị na-akpọlite mmụọ gboo Precious. Nke abụọ wee na-ajụ ọsị mkpụrụ osisi anaghị atọ ụtọ ka ụda ya si ada bụ dash. Nke mbụ mmeme, nke abụọ akị ilu, nke atọ ụdara, nke anọ une. akị ilu. O nwere ya. Anyị aba CSS Amanuke. Anyị na-akpọlite Chinedu Miracle Chidimma. Họrọ ajụjụ gị. Nke anọ wee na-ajụ gị, ọ sị gị nrụkọrịta ọrụ na-eweta dash. Nke mbụ ọganiru, nke abụọ ọgbaghara, nke atọ nsogbu, nke anọ okwu na ụka. Nke mbụ ọganiru. O nwere ya. Anyị abaa na CSS Amansi. Anyị na-akpọlite Abi Ọdịnaka Rosemary. Nke asatọ wee na-ajụ sị nke na-esoghị n'akara edemede bụ dash. Nke mbụ kpọm, nke abụọ rikom, nke atọ kpọm rikom, nke anọ dash dash. O mere ke ọ dara. O nwere ya. Anyị abaa na CSS Amanuke. Anyị na-akpọlite Warene Favor ka nsi yọ Chukwu. Họrọ ajụjụ gị. Nke 10 wee sị gị naanị nnụnụ nwere nku ma ọ naghị eyi akwa, kama ọ na-amụ ụmụ ya site n'ime ọnụ ya bụ dash. Nke mbụ ụsụ, nke abụọ ọkwa, nke atọ agwọ, nke anọ mgbere. Nke mbụ bụ gịnị? ụsụ. O nwere ya. Ngwa anyị agbapụkwa ya ọsọ gbaba n'ime ụlọ akwụkwọ CSS Amansi. Anyị na-akpọlite mmụọ gboo Precious. Nke isii wee na-ajụ gị sị otu n'ime ndị a bụ nke zuru Igbo niile ọnụ. Nke mbụ iti mmọnwụ, nke abụọ iru ishi, nke atọ ịgọ ọjị, nke anọ iru mgbede. ịgọ ọjị. O nwere ya. Ka anyị lawakwanụ na CSS Amanuke. Igbo ekene m unu ndị Ọka North mma mmanụ. Energy and Construction Company Limited, a subsidiary of Fieldworks Group of Coils. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our physical construction methodology in design, engineering, material selection, safety measures and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rifco Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, River State, Nigeria.
Plant Yard, Kilometer 19 Aba Port Harcourt Expressway, Oyigbo, River State. Call us on 0803 310 0782 or email us at rifcomenergy@yahoo.com. Rifcom Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Ọ dị mma ụnụ na-ahụ na anọkọta aka ọnụ bi onye abịara anyị ma na ndị ọbụla wee onye Igbo na-ege Anambra Broadcasting Service OBS 88.5 ga na-ewere ntị ya kwụnye ebe ahụ esi anọkọta nabatakwa ndị si na asụsụ Igbo ga-adị ndị na-eme ihe a were na-aga n'iru. Ugudibeze ka anyị na-aga n'iru. Anyị na-aba n'ụlọ akwụkwọ CSS Amanuke. Anyị na-akpọlite Waremme Favor Kansi Yochukwu. Nke iteghete eji m n'aka na-azala ya. Ngwa nke iteghete ga na wee sị gị otu n'ime ndị a bụ ebe ụmụ nwanyị enweghị ike ịpụta n'ọchịchị. Nke mbụ onye isi ala steeti, nke abụọ onye isi nze na ọzọ, nke atọ onye isi gọọmenti, nke anọ onye isi ụlọ akwụkwọ. Ọ sị na otu n'ime ndị a bụ ebe ụmụ nwanyị enweghị ike ịpụta n'ọchịchị. Nke mbụ onye isi steeti, onye isi nze na ọzọ, onye isi gọọmenti na onye isi ụlọ akwụkwọ. nke abụọ sị gịnị? onye isi nze na ọzọ. O nwere ya. Anyị aba na CSS Amansi. Anyị na-akpọlite mmụọ gboo Precious. nke iri na abụọ wee na-ajụ osi akara kpọm bụ akara gịnị? Ya bụ akara dị ụta na bekee akpọrọ ya question mark. Ọ sị gị nke mbụ akara mkpu, nke abụọ akara ajụjụ, nke atọ akara uhie, nke anọ akara mkpuchi. akara ajụjụ. O nwere ya o. Anyị agagidekwa wee bakwa na CSS Amanuke. Anyị na-akpọlite gị Chinedu Miracle Chidimma. nke asatọ azala ya. nke iri na atọ wee na-ajụ sị anụ eji iru unyi mara bụ dash. Nke mbụ agụ, nke abụọ ngwere, nke atọ ogumagala, nke anọ ezi. O nwere ya o. Ka anyị gbapụkwa ọsọ gbabakwa n'ime CSS Amansi. Anyị na-akpọlite gị Abi Ọdịnaka Rosemary. nke iri na abụọ adịrọ ya. nke iri na asatọ ngwa were ya. Ọ na-ajụ gị sị, ọ sị gị kedu nke na-egosi nwata nwere ezi agwa? Nke mbụ nwata na-alụ ọgụ, nke abụọ nwata na-atụ asị, nke atọ nwata na-ezu ohi, nke anọ nwata na-ekwu eziokwu. O nwere ya. Ngwa ndị Amanuke chee na aka ghọrọ. Anyị na-akpọlite Chinedu Miracle Chidimma. nke iri na otu. nke iri na otu wee na-ajụ
Kiri n'otu wee na-ajụ gị sị kedu mgbe eji akọrọ ụmụazị akụkọ ifo? Nke mbụ oge ụtụtụ, nke abụọ oge ehihie, nke atọ oge abalị, nke anọ n'ekeresimesi. Nke atọ oge ehihie, oge abalị. O nwere ya. Anyị agbabakwa na CSS Amansi. Anyị na-akpọlite gị mmụọ Igbo Precious. Nke iri na isii. Nke iri na isii. Nke iri na isii. Nke iri na isii wee sị kedu ihe 387 pụtara n'asụsụ Igbo? Nke mbụ 373. Nke abụọ 387. Nke atọ 387. Nke anọ 387. Biko kwụnyesigodi ọzọ. Ọ sị gị kedu ihe 387 pụtara n'asụsụ Igbo? Nke mbụ 378. Nke abụọ 387. Nke atọ 387. Nke anọ 387. 387. O nwere ya, ya nke abụọ, o nwere ya. Anyị agbaba n'ụlọ akwụkwọ CSS Amanuke. Nke a bụ ajụjụ nke ikpeazụ ha ga-aza. Ajụjụ nke ikpeazụ ha ga-aza maka na kwuru na ha ga-aza ajụjụ 8. Ọ bụrụ na ha abụọ ụlọ akwụkwọ abụọ a nwetasịa ihe a, anyị ga-ajụzi ha ajụjụ nke anyị agaghị ha si ha họrọ nke ha ga-aza. Ọ ka ọ dị. Maka na enwebeghị ihe a gosiri na ihe anyị na-abịa ebe eme na-amịta mkpụrụ. Unu hụ na ajụjụ 7 ajụgoro ha ncha nwetachara ya, onweghị nke dara ada. A na-agbago, ga na-agbago, anyị na-ahụzi na ịma na a na-arịgo ugwu, ị na-eri n'elu ugwu ya na-esi ike. Ugbu a ha ofu ka ọ fọrọ, ọ bụrụ 8 ruo 8. Nke ọ bụla ha daa ụnụ hapụzie, anyị ga na-ajụzi ụnụ nke anyị ga-ajụ ụnụ agaghị ha ahọrọ. Ngwa Ogudibeze mụ ka eze ji eme ọnụ. Ngwa anyị nọ n'ụlọ akwụkwọ CSS Amanuke, anyị na-akpọlite gị nwa Renne Favor. Họrọ ajụjụ gị. 15. 15. 15 na-ajụ si o ewepụ ụda ume dum na mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo ọ ga-adịzi ole? 19. Nke mbụ sị gị 94. Nke abụọ 28. Nke atọ 100. Nke anọ 20. Ọ sị gị na ewepụ ụda ume dum na mkpụrụ edemede Igbo, mkpụrụ abịdị Igbo enwere ọ ga-adịzi ole? Ọ sị gị nke mbụ 94. Nke abụọ 28. Nke atọ 100. Nke anọ 20. Nke mbụ. O mere ke ọ dara ya.
ngwa ọ galara ndị onye ha na-anọ onye ya na ya na onye ha na-eso wee bịa ịnọchite anya ndị CSS Amanuke. anyị na-akpọlite gị Chinedu mmiri akụchi dị mma. gụwasịa ya. ọ sị ewepụ ụda ume dum na mkpụrụ edemede abịdị Igbo. mkpụrụ edemede abịdị Igbo nwụrụ ọ ga-adịzi ole? nke mbụ wee sị gị 94, nke abụọ 28, nke atọ 100, nke anọ 20. nke anọ 20. 20 o mere ke ọ dara ya. bonus. anyị agafee na ndị ụlọ akwụkwọ amansi CSS Agbi Ọdịnaka Rosemary 13. 13. mba, anyị ka nọ n'ajụjụ anyị jụrụ ndị otu unu, ha azataghị. ajụjụ jụrụ sị ewepụ ụda ume dum na mkpụrụ abịdị Igbo. mkpụrụ abịdị Igbo fọrọ na ọ ga-adịzi ole? ọ sị gị nke mbụ 94, nke abụọ 28, nke atọ 100, nke anọ 20. 28. o nwere ya o. ajụjụ anyị afọla ofu ugbu a. anyị na-akpọlitekwa ndị CSS Amansi maka na nke ha zatara uru ahịa. ngwa ana m akpọlite Chinedu na-enweghị iwe. ama akpọlite Mmụọgbo Precious. họrọ ajụjụ gị. 13. 10 azaala ya. 20. ihe fọrọ ebe a bụ 16 bụ ajụjụ fọrọnụ. 16. 16 wee na-ajụ sị ihe na-enye mkpụrụ okwu ọ nọ n'ime ya ụda bụ dash. nke mbụ mgbochi ume, nke abụọ ụda ume, nke atọ aha, nke anọ nnọchiaha. gụwasịgodi ọzọ. ọ sị gị na ihe na-enye mkpụrụ okwu ọ nọ n'ime ya ụda bụ dash. nke mbụ mgbochi ume, nke abụọ ụda ume, nke atọ aha, nke anọ nnọchiaha. ụda ume. o nwere ya o. Igbo bụ Igbo ndị ọma anyị ji eme ọnụ. ọ gwụla ụnụ na-ahụ na ihe kwuru ka a na-eme. nke asọmpi nke a bụ nke gosiri na ụmụ akwụkwọ a niile bara ime ụlọ dezie onwe ha ọfụma. ha dị ezigbo njikere. dezie dị njikere na ihe a na-eme. anyị abịago buru ụzọ kwuo si na ọ bụrụ na ọ gafee etu a ọ bụrụzie na a ga-abanye mana etu Chineke si eme ihe ọ na-eme. maka na mgbe ndị ọzọ na-ekpe ekpere ka ha nweta, ndị ọzọ ga na-ekpekwa. o nwere ebe ekpere lara, ekpere gara ofu ebe. ọ na-ahụ na ndị CSS Amanuke ha gosiri na ha bara ime ụlọ dozie onwe ha ọfụma. ndị CSS Amansi were gosikwa ụnụ na onwe ndị doziri onwe ha ọfụma mana anyị ka dozie onwe anyị. ọ bụ ezigbo ihe. onweghị onye a ga-asị na ọ gbaghị mbọ na asọmpi a. Ogwu dịbe eze mụ ka eze ji eme ọnụ. ndị ọma ahụlanụ ka esi egbu onye isi mma fụ ka o si eze ya. anyị ahụlanụ ka o si wee gbata akụrụ. a sị na ihe a ga-agwadewe onye isi nwụ na mmanụ adịghị n'ofe mana agaghị agwa ya na nnu adịghị ya. o wee bụrụ ya ka anyị gwazi unu ka o si wee gaa na ya bụ asọmpi. tupu anyị ga-eme nke ahụ ka anyị nabata ndị jiri anyị ozi maka na ha na-ahapụ isi aka agba ụrịọm. ị ga-agba ụrịọm bụ na ị ga-eji isi aka.
ka anyị nabata ha. Rifco Energy and Construction Company Limited, a subsidiary of Fieldworks Group of Coils. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our physical construction methodology in design, engineering, material selection, safety measures and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rifco Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, Rivers State, Nigeria. Plant Yard, Kilometer 19, Aba Port Harcourt Expressway, Oyibo, Rivers State. Call us on 0803-310-0782 or email us at rifcoenergy@yahoo.com. Rifcom Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Igbo ekene n'unu ndị ọka North nna mmanụ maka mkpochapụ asụsụ omenala na njirimara Igbo na ndị Igbo n'oge nke anyị nke kachasị nke n'aka ndị ntorobịa na ụmụaka Igbo. Onye nhazi ihe ejirimara Igbo na-anụ ọkụ n'obi bụ Chief Osita Fidelis Nweke Ugwumba Ugbene Ide Ọka North jiri wepụta atụmatụ ịsọmpi ajụjụ ọnụ n'asụsụ Igbo agba nke afọ 2025. Chief Fidelis Nweke ịsọmpi ajụjụ ọnụ n'asụsụ Igbo gara abịara gị n'igwe okwu mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Ọka. Ụlọ akwụkwọ niile nọ n'okpuru ọchịchị Ọka North na Anambra State tozuru oke isonye na ya bụ asọmpi dịka ọ ga-abụ naanị maka ụmụ akwụkwọ nọ n'ogo JSS 1 ruo JSS 3. Sonyere anyị n'igwe okwu mgbasa ozi ABS 88.5 FM Ọka n'ihe mmemme ịsọmpi a nke ga na-amalite n'elekere 2 ruo elekere 3 nke ehihie ụbọchị Tuesday ọbụla. Ụmụnne m ndị Ọka North, ihe mmụta Igbo pụrụ iche ga-abụ oke gị. Ọ hụrụ na ihe mmụta pụrụ iche agụgo nke ndị Ọka North, mana ọ bụ nsọsọ nke ha ma nke ndị nọ ebe ọbụla na-ege anyị ntị na Anambra Broadcasting Service n'oge ugbu a. Ị nọ n'ime keke gị, ị nọ n'ime ụlọ ọrụ, ị nọ n'ime ụlọ ahịa gị, ị nọ n'ụzọ, ị nọ ebe ọbụla ị nọ na-ege anyị ntị na Anambra Broadcasting Service, ebe a na-asụ asụsụ Igbo nke na-enweghị ntụpọ, ndị si na omenala Igbo ga-adị. Anyị na-ekene ndị ọbụla na-ege anyị ntị maka na ọ bụrụ na ọ na-anọghị ebe ahụ onwe ihe anyị na-eme. Ọ bụrụ na anyị na-ewepụta atụmatụ onwe ndị na-ege anyị ntị onwe ihe anyị na-eme. Anyị na-ekene ụnụ. Ugwudibeze nwoke eze ji eme ọnụ. Ndị ọma dịka anyị kwuburu na mbụ ka anyị gwa n'ụnụ ka esi wee tie ya bụ ịgba. Ndị CSS Amansi nwetara pasent 85 ebe ndị CSS Amanuke nwetara pasent 70. O wee bụrụ ka o si wee gbatakwuru. Ọ bụla anyị n'anya anyị ga-ahụ na ndị Amansi ji ọkpụ 15 wee sụkasịa ndị Amanuke isi. O wee bụrụ ya ọka o si mee. Mgbe anyị nebara anya na dịka Ugwudibeze si ekwu, ụnụ fụrụ na asọmpi nke a bụ ọpụrụ iche. Ọ bụ ọpụrụ iche nke tata ọ na-agbago ndị a na-achịpụsị ụmụaka na-ewepụta ndị okenye. Ụnụ fụrụ na ndị pụrụ apụ ọ bụgo ihe ha bụ anyị ga na-agbago a na-agbago gị na-afụ na ọ na-esi ike na-aga. Etu aka une akwụkwọ ọbụla dị, etu aka une akwụkwọ na ebe ọbụla n'ụlọ akwụkwọ si na-adị. Ana m enye ndị ụlọ akwụkwọ abụọ bịara hia, ana m ekene ha ekene pụrụ iche. Na-ekene onye nkụzi ha
na-ekene onye ụlọ akwụkwọ na-ekene ndị na-akụziri ha Igbo maka na ihe anyị hụrụ ebe a chacha bụ ihe pụrụ iche. Ndị na-ege anyị ntị ọ bụghị na anyị na-egecha, ọ bụghị na anyị na ọnụ hụrụ na ụmụaka rụrụ maka na anyị jigide ejiri na-asịsị ekwekwe ndị ga-emere ibe ha mana ọ bụzie na une akwụkwọ bụ une akwụkwọ ofu onye ga-emerịrị. Ndị CSS Amanuke kenenụ ndị nkụzi unu na ndị na-ege anyị ntị na ndị na-akwado ihe anyị na-eme. Ndị Igbo ekene m. Kedu aha gị? Aha m bụ Nwadinne Favour Kamsiyọchukwu. Afa m bụ Chinedu Miracle Chidimma. Ekene m onye isi mebere akụkọ Igbo mebere asọmpi a. Ana m ekenekwa onye isi ụlọ akwụkwọ anyị bụ Mrs. Iniagu Stella. Ana m ekenekwa onye nkụzi anyị bụ Odoziakụ Chukwudozie Ada Jizọs. Ekenekwa m unu. Ndewo. Aịsị gịnị? Ndewo. Aịsị gịnị? Ndewo. Ndị CSS Amansi. Ndị Igbo ekene m unu. Aha m bụ Nwaada Agbi Rosemary Ọdịnaka Chukwu. Ana m ekenekwazi onye mere ka Igbo a na-aga n'ihu bụ Nweke Fidelis. Na-ekenekwe onye isi ụlọ akwụkwọ anyị bụ Ọkpara Sabina na onye nkụzi duru anyị bịa ebe a bụ Ogili Agata. Na-ekenekwazi ndị Igbo ndị be anyị ndewo. Ndewo. Ọnụgụ bụ ogene. Igbo bụ Igbo ndị ọma anyị ji eme ọnụ. Anyị ga-eje nụpụta ihe onye nke ọzọ na-ekwu. Nwada kwupụtara anyị. Aha m bụ Nwada Mmụọ bụ Precious. M na-asị ka ọkụ nna anyị mụnyere anyị n'aka gara enyo na nle anyị ka anyị jide Igbo ka anyị jidesi Igbo anyị ka ọ gara enwo. Anyị na-asịkwa nne na nna anyị n'ebe ọbụla ka a na-akụziri ụmụaka ibe anyị asụsụ Igbo ka Igbo anyị gara enwo na nle anyị. Ise. Ozi eziri anwụrụ ọkụ eluigwe. Anyị na-ekene ụnụ ọkwa ndị Amansi kwu. Ka unu ji ihe unu ji bụ ihe agwọ na-eme dị ya n'isi dị ya na-arụ ahụ gafee ọ bụrụ ya. Anyị na-ekene ụnụ ka anyị nabata ndị na-akwado anyị maka ọ dị anyị ezigbo mkpa. Risk